achọrọ m ka ịgwa m kebe eziokwu. Gịnị kpatara iji kọọ Lois ụdị ihe nke anyị kọrọ ya? You of all people. Hey! So iri gwa gị eziokwu. Amaghị m ihe mere m ji kọọ Lois ha nkọrọ. Maka na ịnụgo m anya ka nchọpụta ma onwe ihe o mere m. Mana onwe ihe o mere m nọ. Okwefu ebe m nọ kịta. Obiọma na-akpa m. Mana mgbe ọbụla m nọrọ n'ụlọ, ahụ a na-agbakasị m agbakasị. Ifu Lois iwe a na-ewe m. Clement, na-amụ ntị. O kwesịghị ịdị otu ahụ. Ihe nwe oke n'ọrụ gị bụ ịhụ ya n'anya ga-echekwa ya. Gị nwekwara ya ndidi. Ịmara ụmụ nwaanyị nwere ka ha si emenụ ị na-eche n'akarị ha na-eche n'aka ekpe. Ihe nke ị kụrụ ya you of all people. I mean, you can attest to that before we got married, when we were dating. Sure. But the moment you hear Lois, you know that I full Lois, you are me. Nti ya kananka, oga agaram. Nti ya kananka, oga agaram. Diamond, what's na your mindset? Achọrọ m ka ị rụọ ọrụ n'obi gị. Obi gị chekwa ihe niile. Ị mara dịka nwoke nọ n'ezinụlọ m. Ị were obi gị gị kpakọ ụlọ gị ọnụ. Nwekwara n'ihe ndidi. Ịnụ, ọ bụrụ na nwere ihe ghasa. Otu ịkpakọ obi gị ọnụ, ihe niile ga-abịa chịkọkwa ọnụ. Nwoke ọma. Nke a dịtụdị mma ntị abụghị ịnụ dị ya. Ekele m gị maka ndụmọdụ gị. I'll see what to do about it. You know, that's why you're my friend. You're supposed to, talk to me when things like this happen, man. I just hope things get better. I wish you the best in your marriage. I wish you so too. No, take it on. Hey. I'm going to go now. Hey. Ya abuko bere. Mgbe na agụkwa m ihe chakwa m n'akụkụ na-egwu ka ọ na-agụ. Onye nke bụ nwoke ijide nwunye atiri. Ina nwanne m. Amara m ife ọjọọ m mee Clems. Amara m ife ọjọọ m mee Clems, o ji welu m na-agba bọọlụ. O ji na-etriti m ka ya si na m abụrụ mmadụ. Amara m ife m mere ya. O ji eme m ka nkịlịka ọgọdọ. O nwere regard for me at all. O nwere ife o ji m wee kpọrọ. Ike ọgụgụ ma maazị m ife ọzọ mmemme. Emego m ife niile ka m bụrụ ezigbote nwunye nyere Clems, mana ife effort m niile bụ in vain. O nwere ife o ji ekpọrọ. Ike ọgụgụ ma maazị m ife ọzọ mmemme. Chineke na-ahụ n'ihe na-ahụ na nzuzo na-afụkwa n'ihe ị na-agabiga. Na-ama m na ma mgbawa gị aka. Ọ gwanụ nwa m mere ike bi na-eje n'ebe afọ. Echere m na Chineke bi n'eluigwe mụọ anya na-enene m Clem na-eme m otu o si eme m ọgba nkịtị. Chukwu agharịpụgo m. Mba, nke ka isi ekwukwa n'ụdị ha. A ga-ajụkwa Chineke ajụjụ. Ebe si na onye njide ga-abụcha m ya. Nne. Mana ijebekwazi complain n'elu ndị bara. Mba, ihe a bụrụ ihe mkpesa. Ihe a bụrụ ihe na Nigerian report n'aka nne na nne. Futi a ka ha gbọtara ụbọchị. Ihe a dịgokwa too much. Ihe a dị serious. Hey! Ka akịda fụrụ aka ịma ka ha ga-agwụ ya ka ọ gbanwee. Maka na ihe a bụrụ ezigbo agwa. Ụlọ nke nyite m na-erite ya. Hey! Nnukwu ohere, nchekwurịta fụrụ ya nụkwa nne ya okwu. Mmadụ ama nnọkọ na mmadụ na-esi ihe ọbụla. Fina nwanne m, imeelụ m nke a, Chukwu ga-agọzi gị. Biko ụkwa na ezigbo ọya ife ya, yọọrọ m ya biko, ọ bụ na o nwee ife ọjọọ m mere ya. Ọ
otu ọbụla si emeji ya gwa m ka nye ya biko ọ bụgodị inwe ikpele na ọ bụrụ igodi ihe ọbụla ka nye biko ịgbachakwana ejefu ya ezigbo oyi m ka ihe o tekwala m ejefu ya ebezina ị gara saịda No. Tu vai amanhã aqui, não? É, gasta na mão quase do evento. Pode quando não? Pode não. Aqui, agora aqui é, chora aqui é ele que não. Não é que é. Não pode ir cho. Ok. Sim, é cho, não sei. Pico, ganho. What's the weather? No, what's the weather? Okay. Esse one man can use it. Now the story from that day. Tupu ime onye iji maka na ịma na nwunye gị bụ onye otu anyị na niile. A dedicated member, even me I can testify to that. Nwaanyị a nwaanyị ezigbo nwaanyị, nwaanyị obiọma, nwaanyị na-agbasi mbọ ike, nwaanyị kwere na Chineke n'ime mmụọ na eziokwu. Nke bụ na ndị Deltis nechara anya wee nye ya an award of honor maka na nwunye gị bụ nwaanyị kwesịrị ntụkwasị obi. Nwunye gị nwekwara n'anya nke ukwuu. Nke bụ ọnụnụ gị makwa. Ụkwụ ya mere iji nọrọ ya. Ọ gịnị na-emezi? Kedu ebe nwaanyị a si mejọ gị? Nna, biko. Chiama não gade chama. Nem eu quando digo que isso lá. Nem assim. E guarda tudo. Nossa. E guarda tudo isso foi pelo. E que você tem que guardar? Moakwa. Agora tá me filho. Quem ri guarda? Fina. Macam. Guarda ri guarda fina macam. Fina kwa. Omori obu na ngba. Clement, abu mi jiro. Ejo amo. Kevin. Kevin. Oh, odu ko to an. Lọ́sọ̀ oníkọ̀ tó àkúndà gbogbo kìí tó ìbò. Ilé àwùjá. Ilé àwùjá. Oh, okay. Don't worry. Okay, don't worry. Oníkọ̀ tó àrùn. Clement, that's it. Ìwé tí wọ́n bì. Clement, it is Lami, it is Lami pa. Ọmọ yẹn kúnná wà bínà. It is Lami àgbà. Ọmọ yẹn wà bínà. Ọmọ yẹn wà bínà. Can you hear me? From Standard Organization of Nigeria.
Femechile na anyị tụbata phone accessories. Again. Femechile na anyị tụbata phone accessories. Sir, how much you go away from outside? Bulls go sell Wi-Fi there now. That's not possible. When you take it? No, tutto tata. Come on. Sir, biko jide obi aka.
funanya. Keke na nkwano be n'isi ụtụtụ mmanụ. Onu ye jọta. My bed in. Bia voice kisere. Nya no garia, ntala akụkọ. Wachasi aka melu nwanti na bem. Mudeli akone. Into where I live, you just be a house we talking of. Mama. Quem que você não almoço? Quem vai levar o das? Depois a gente na jum. E tole de me vou ensinar tá. E tole de jum que foi para almoço. O baterezia. Como você acha que isso foi para almoço, bro? Tu aqui se mulher. Nunca vai a gente. Skits got the outfit. Yeah, hey, you see how can you? I cannot, when I say me, I'm back. Oh, got people. Can you check in another place? I'm a good name. Come on, somebody now go that's the mad no now. So I'm sick I try about I'm a go come so what okay, come like that. I'm gonna do some more. Can I read you? Kanda kia soki mana yanda kanda bossa na ya. Hey! Aga diki bubo ka na ifufe. Okwe na ya. N'ihi na ndị iru unu karịrị akarị. Onye nwe anyị ga-emekwa ka izuru ike. Kanda bonda ya kanda bono sanda ya. Ebe ịbịa bụ n'ihu onye Chineke tere mmanụ nke ọma. Kenebe enyi gị nwaanyị ya n'ihi na ọ kpọtara gị ebe a. Nsogbu ga-agwụla. Amen. N'ihi na ebe ịbịa ọmụ abụ onye isi nchụaja nke udo. Jehova ga-abara ha mba.
I get bindilo kana. Amen. Asim gene. Amen. Akanana. Akana. Ponya. Akana. Ponya ozo. Akana. Ponana. Nana. Tie kambu. Nana. Amen. Ngenya ge beli ge foro bocha sa. Asim gene. Asa. You say yike. Asa. Mburo bocha sa. Ige mekpere. Obu ni meche ekpere. E ga go ma 35. Abo ma 27. 51. Makamu ara mmege. Abo ma 83. Kewe wore ha mensi ejimezi ala. Diga agwo so sipo. Diga kwasi abo ma 91 ise ko ga de. 35 fa mbori sa ka ga agwo. Ama mi nderi de mmege de wenye gi. Mmege de wenye. Mmege de wenye gi. Legion Satan. Ekwensu Jehovah baragimba kayanda kanda kanda ya kanda ya kanda kanda yanda kanda kanda ya. Jehovah baragimba wezugo nwegi naro. N'aha Jesus kana zoma zomo kakanda ya mana ya kanda kanda. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike n'ọbara Jizọs, onye kwesịrị ntụkwasị obi, eze a na-ekpesiara ọgwụ, onye si m gaba n'egwu adịrọ, ọ tara nkata ose aṅụrọ mmiri, ugwu a na-arị atụ egwu, aka na-agbaji igwe, nna bịa za m ekpere, nna nsị gị Chineke na-ekwesị ntụkwasị obi, nna gbadata ka ị nụrụ ọnụ m, gbadata ka ị nụrụ ekpere m n'ụbọchị nke taata, maka na abụ ọma 121 na-asị Chineke nna kedu ebe inye aka m ga-esi wee bịa, ọ sị na inye aka m ga-esi n'aka Chineke nna wee bịa, Chineke onye kelere igwe ka ụwa abụọ ma 35 asị na ị ga-ebuso agha bụ ndị na-ebuso m agha na ị ga-anụso ọgụ bụ ndị na-anụso m ọgụ Chukwuma bịa nụọrụ m ọgụ ebe ọ bụla nsogbu ọnụnwasị osi n'elu osi n'ala osi na mmiri osi n'elu ala bịa nụsokwa ọgụ bịa gosi ife na ịbụ Chukwu dị ndụ Chukwuma bịa za m ekpere bịa ma ife iji bụrụ Chukwu bịa rụọ ọrụ ebube n'ime ndụ m bịa rụọ ọrụ ebube n'ime ndụ m bịa rụọ ọrụ ebube n'ime ezinụlọ m bịa rụọ ọrụ ebube n'isi di m bịa rụọ ọrụ ebube Chukwuma nna gbadata n'ike na ebube ndị mkpọtụ ndị ogene na-ebidokwara n'ụtụtụ a noise makers ime gaghị aka ime nye m nwa usai sọsọ ihe ma nnọọ ogbu ime mkpọtụ biko kwa ngabata obi akwakọkwa ebe a ama ayọ gị you are disturbing the whole neighborhood don't make noise ihe ezina Chukwu nsogbu. You are just disturbing your life. You are not saying any relevant thing. You are making noise. Because I'm a Chineke kesi ni nke ndaya. Jehova onye amịgo. Agbata obi.
nya na ị na-enwe nsogbu na biznes gị isoro ka ịkwa mụnwa bụ nwunye gị Clement ọrụ mmadụ ka m na-ajụ ajụjụ Ikperima ị gbachago ka nkịta ngwa nkịta ị chọpụtara ka ihe ị ga-eme gwado m ihe ị ga-eme Clem mma bụ nwunye gị ka ị na-ene anya n'iru si na nna agbọ ka nkịta na ọkwazi n'enyo na-akpọ m nwa Ikperima mana echekwukwana na nka bụ nwunye gị ka m kpọ righteous wife nwunye m onye nwere efe na-agba egwusi o ife nke a bụbụkwa n'egwu kedu ife njisi bụ ikote nna anyị dị asọ biko nyenụnụ m aka mazịkwa m ife ọzọ m ga-eme gbatanụ m ọsọ enyemaka biko otu a ka alụmdi na nwunye si adị achọrọzi m ịnụ enwebeghị m obi aṅụrị kemgbe m nụrụ Clement achọrọzi m ịnụ mama achọrọzi m ịnụ dị ike agwụgo m nne nwayọọ ka ofe lọ n'ala zuedeghị n'ihu ife ifo ife a na-akpọ alụmdi na nwunye ka o si adị ọ bụrụ mgbe nche ka o ji asụ ụsụ ọnwa mbọsị a ga-apụta n'elu nke onugbu nwe ndidi maka ọnọkatakwa ọgbacha ịchọ na bụrụ ndị zotu ụzọ sie ọgbacha anwụ apụta ụbọchị ụfọdụ ịtala uru ụbọchị ụfọdụ ịtala ọkpụkpụ ụfọdụ ụbọchị ọ dịka na-agba Krismas nke ọzọ ọ dịka ebe na-eje ije Lent ọ dịrị izi na ị ga-ewetu obi umeanyị wee nụba di na nwunye anụnwa ịnụ anyị pụta na ọfụma ịghọta ife nna gwa ya ọkwa ife ikwu kịta na alụmdi na nwunye bụ atala uru atala ọkpụkpụ nwa na-agwa gị na alụmdi na nwunye nke mbụ sọ ọkpụkpụ ka m na-ata sọ ọkpụkpụ akwa alịlị ka m na-epe enwebeghị m obi aṅụrị ike agwụgo m enwebeghị m obi aṅụrị ike agwụgo I'm tired. Ada nwanyị bụkwa weta obi na ihe gbasara alụmdi na nwunye ọkwa n'ihe ọnwụkọ ihe obi aṅụrị uru dị ya ọgwụgwụ dị ya wụ na ị ga-enwe ndidi nke kachasị nke ọrụ Chukwu kwadoro ihe gbasara alụmdi na nwunye Chukwu na-edukwe di na nwunye Chukwu na-eme ha mụọ ụmụ nwoke ma ụmụ nwaanyị na-edu ha n'aka ya na ndị na-agwa iwu inweta obi na ọ ga-emecha dị mma ngwa na-ekweghị bụ na alụmdi na nwunye banye ị ga-emecha n'uru obi ya nwee ndidi nwa m echere m na m emesi nwa obi aṅụrị ka m kọwazie anya bakọ Igbo nsogbu di m kpọọ masị di m afọrọ m n'anya mbelugodo isi m tọwọ naanị he hates me ọ bụ ọmasị ọ laikere m ekwuzina nke a ka etubu he hates you ọkwa Clement nka Clement bụ ezigbo mmadụ na ọ na-akpọzi ya asị na gịnị ma mmadụ a na-akpọ onwe ya asị ka m gwa gị ya nwa na onwe bụ Clement na-achọkwa ịchọta okwu ya na alụmdi na nwunye a ọ nwere onye ọ tọrọ efe ọ tọrọ ya efe nke o ji atọrọ ya nwa efe mana mgbe unu jee n'iru Chukwu unu si for better for worse ka ife irozi bụ for better for worse nna ya anụnwa nna anụ iche n'olu ka nna atalụ ọkpụkpụ dị na ya karị mana ife ọgwọ n'ime ka nnọ ife a nya asịkwa na nwoke akpọ ya si biko
Imana iri mgbe m ji lụọ Clement. Imana mụ na ya na-abaghị etinye n'ofu bed. Ụfọdụkwa anya wee metụ n'aka. Asị, Chelwa. Eh? Ya ọ na-eme n'ụlọ. Megịnị? Ife otu esi eze ndị ekpenta. Otu a ka o si eze m. Ọ bụrụzi ukwe m mbịa nso anyị wee mee. Chelwa. Gịnị bụ site na nwunye na-abụrụ onye bụ ife? Nkịta ka ịghọtara ife. Nkịta ka ịghọtara, nkịta ka unu ghọtara ife ebe nsi abịa. Ke ndị a na-azị ka njikwa ọ na mmụ ya dịrọ nkọ. Amarụkwa m, nkịta ka ịghọtara ife m na-ekwu. Ije bụrụ ebe afọ. Nkịta ka ịghọta ebe nsi abịa. Ihe echekwa cheta. Ọ na-ebụrụ na na nwoke nwere ebe ije. Ọ ga-abụkwa na nwoke nwere ebe ije. Chikwa sista. Kedu ebe dị fanka? Chikwa sista. Adam nwanyị wetu obi. Ihe gbasara ndị na nwunye. Ọ bụ eziokwu na onye ọrụ anyị ndị ga-achọ ka o nweta uru dị n'ozugbo ozugbo. Mana ọ bụrụ otu a ka o si adị. Oge ụfọdụ a ga-enweta ahụhụ dị na ya. Oge ụfọdụ enwetakwa uru dị na ya. Ya bụ na emechaa ọ dị mma. Nke kachasị nke bụ na ọ gị nwa ji aka gị rụta. Biko nwa m wetu obi ebe na-arịrị nne. So uru ọrụ adị na ya, afụfụ ọrụ adị na ya, ị ga na-edie. Ị ga-edigide eti ihe niile adị mma. N'ibe kwu biko nwa m wetu obi. Ya dị n'ọkpụkpụ dị na nke nna ya mana o lụrụ n'ụdị a. Onye akwena adịrị na chejina. Nna ya ọkwụkwọ mana nke a nna ya wepụrụ ya aka mana ife m bụ na nke ji aka ya rụta. Boy na-enwero nwa. Ike anụkwa mkpụmkpụ nwoke a na-agwa ya. Agwa gị na mgbe abalị n'ime ụlọ ka a na-ama onye bụ nwoke na onye na-abụrọ. Ekwuru na-ekwu asị na ma na-ebuka. Ife njibia kono nyalo maka yolo Clement ụmụnụ nwoke. Biko, aghọtarazi m ife na-eme. Clement abụrụzi nwoke, ọ bụrụ nwoke nọ dị fa, o chenjizi. Ọ gbanweziri agbanwe. I don't understand. Biko kunyere maka yọ ya. Ọ bụrụ na onwe ife ọjọọ mmele ya, ọ na-achọrọ ịgwa m ya gwa m ka yọ ya biko. Aghọtarazi m biko. Ikusigo? Ifo go sa apịa n'ọnụ. Agwọ nọ chọ ya sịrị na adị mma n'ọnụ. Aya yọrọ ya, yọrọ go keke, yọrọ go kafọ. Ihe lo wega ga kwe mego. Asịrị ka iji wee si from far wee bịa ebe anụwa. Ka ebe bịa gba asịrị. Clement emego nka, Clement emego nke ọzọ. Chọ. Onye ha nụtara gị ka ị bịa mee. Ihe kwesịrị na-ajụ Chineke bụ ajụjụ ịbụdụ nwoke ka ịbụdụ nwaanyị. Hey, Chineke. Na wow, ahụchiela m anya. Ajụ nwaanyị adịkwa mma o. Enwere ike ịkpa agwa ka nwaanyị anụta n'ụlọ. Hey! Clement nwa m anụ ọnụ nwoke n'ọnụ nwaanyị. Hey! Iwo. Nsogbu adịrọ. Ka nje bata. Ọ bụrụ na nwetakwa gị n'ụlọ a ọzọ, mmesie gị ihe. Mmechie gị ihe ga mara na m awụ Clement nwa m nwoke ị na-etwist. Chere ka m jee bịa. Taa ka m na-agwa gị na Chineke nke bi n'igwe, Virgin Maria na nke Jesu, m na-eso ụzọ ya ụtụtụ, efifie, abalị na-aga n'ụlọ ụka. Taa ọ gaghị ekwe ka ihere mee m. Emebigo m ma ọgwụ gị bụ ihe niile anwa na-eke ọ dị. Ịdịrị adị, ị mụrụ amụ, ikuru eku, amaghị m ịbụ nwoke, amaghị m ịbụ nwaanyị. Bịa soro m biri n'ụlọ na-asị m ya ọrụ gị Clement. Maka gịnị? Ọ bụrụ dị ka ị bịara ịlụ n'ogbukwu onwe gị na di ụchụ. God, why is this happening to me? Chineke na kedi ife ọjọọ mme. Hey! Chineke na kedi ọjọọ mme, ọjọọ nke m kachasị nke ibe m. Chineke na aka m dịkwa ọcha. Aka m dịkwa ọcha, ga-erọkwa m na nke dibịa, ga-erọkwa m na nke dibịa.
aga m ebe nnọọ ebe warehouse akpọchara akpọcha ha sị na ha agaghị emepe ngwa ha niile nọ ebe ahụ ha si bụ isi njọgide ha sị ha na mmere ihe bụ nọtọ ekwe ha nsogbu adịrọ naanị nwe okwukwe ihe niile dị n'aka Chukwu Chineke ga-ama ka o si wee mee ya ebe aka ọ dịba n'ụjọ mee gịnị mma tupu nchefu broda oke ọ kpọkwara m ụnyaahụ oke nke m onye kpọọ gị ka ọ gị kpọọ ya ọ kpọkwara m na ọsịkwa na arụ dị ha mma ahụ dị ha nnọọ mma bata Nigeria the next 2 weeks nna nke a ka iji nwayọ n'Okechukwu anyị siri ya ga-abata Nigeria ọ kpọkwara m ihe ya ege mgbe afọ 10 nna afụrụ Okechukwu nna nke onye Okechukwu na-abata nna biko ka mgbachi nnọọ nkịtị ka m dabere ka ọ batazie ka mmalite m ga-ekwu Okechukwu nke m Chineke na wow okay Mama, dunia hiyo asal punya ada ini tuh misi mmanụ isi mmadụ na-esi ihe akọ anụmanụ nne biko arụ ka enyo ka eze gị na-esi ihe gbọ ana m ajụ gị ya bụ na okwu m gwara gị ịnụbeghị ya ịnụrụ ya isi na ịbụ Louis isi na ịbụ Lois amaghị m ka esi akpọ ya agwago m gị ife ọbụla ha gbasalụ m n'ụlọ a ma nwa m nwoke mee gịnị zeeli ya wepụ ya aka ife anyị ga-eri eri na ife anyị ga-anwụ anwụ dịka anya chọbere ya nwụọ ife igbuo m iji gwa anyị jebere onwe gị ezighị gị ezi amụsụ ka ọnwụ nna a sị gị ka ị bịa gbuo m gbuo nwa m ọma nlele gị a sị m na ọma nlele gị ifụrọ ịzanwuru ajụjụ m jụrụ gị ajụọ gị ezi gị ezi bịa gbuo nwa m ịzanwuru ya ajụọ gị ezi gị ezi bịa gbuo m ịzanwuru ya onye bụ na ihe bụ na amụsụ ị bịara igbu imebie ị naanị iyi mana ọma nlele gị ọma nlele gị nọ ihe m kwuru a sị m na ọma nlele gị ịmekwara ihe mgbe batara n'ime ụlọ ime gị na-abụfa abụla abụọ nke gị nwere maka ọ bụla ekwentị abụta iwere wichi amụsụ Chineke ọ bụla ọgwụ na ọma nnele gị biznes nwa m kama ọ ga na-eto ebe ọ na-ada ada achịkọkwa gị fiakwa ọ bụla ọgwụ na ọma nnele gị onye sabi n'igwe biko na-afụta mụ na nwa m na-afụta n'anya Chineke anyị ga-eje ekpere nna anyị ga-eje ekpere n'ihe adịgo too much ọ karịa ekpere akwụkwọ na gị ike n'ọgbasa nsọ ekpere ka anyị ji eje akwụkwọ nsọ si ibu akarịrị Chineke isi na ibulu ibu dị alọ bịakwute gị na ị ga-ezi anyị ibu a Chineke na biko bịazie m ibu a bịazie m ibu ezinụlọ a Chukwu ọma ibu akarịrị m Chineke ibu akarịrị m bịazie m ibu a God Jay oh God Chineke bịazie m ibu a ibu akarịrị m God I cannot take this anymore God! God! Chineke bịazie m ibu a bịazie m ibu a bịazie m ibu a Hey, God, alili egbuo m. Alili egbuo
maka na aghọtara m n'ọgwụ na-enweghị nsogbu mana nke dịkwa sonyere na laịn ihe a ọ dị imesazila ya aka ọzọ m ga-ehifọrọ ya ụra mmegide ụra then ga-akpọ ọkụ ọnụ biko eji m Chineke nwere ife ọjọọ niile m na-ekwu biko gbaghara achọrọ m ka ihe inyere m aka yọọ Clement aghọtarazi m ife na-eme biko papa ama m na Clement na-anụrụ gị okwu ama m na ọ na-ege gị ntị na ọ na-enye gị nsọpụrụ ọfụma ya biko nyere m aka ka ihe ya biko aghọtarazi m ife na-eme na ezinụlọ m na-aghasasị aghasa papa biko abụrụkwana m amụsụ dịka Ịkwụsịgo oge ị batara ebe a echekwa nri m iji ezigbo okwu bịa ahụtụbere m ajọ nwaanyị dị ka gị o eziokwu m kemgbe ị batara na ndụ nwa m ọwụ nyasa ntịsa amụghị nwa isi ike ebe niile na-akwatu biznes ya niile ebe ajọ nwaanyị ya sị na ọ dọrọ m mfe nke ụta aka m achụpụgoro gị sisi ịmara aka m dị ọcha ịmara
This is just accusation. My hands are clean. I can't do it. Kem Bioji. When I be higher. The Raja Parama Wai na Picota. In our work. The rule of 1 hour. The money given. One come on looking. The one who has been out of ọ bụrụ na ibecha akwantụ na awụga niile ịmara ụzọ isi wee bata dị chikweta ụmụ nwoke ndị jụrụla ajụ ọ ha gbakọtara ọnụ si na ha ga-emekwa gị ahụ chụpụ gị na be di gị. Enwere ndị ikwere ka onwe ndị jụrụ? Ụmụ nwoke ole bịara gị? Onye amụma ndị bịa m dị ka ma ngụta nwụfọ ọnụ. Ọ nọ ihe ọ ga-awụ. Ha abịala were ajọ mmụọ kekọọ alụmdi gị were ya kụnwe n'elu. Ha chọrọ iji mmekpa ahụ chụpụ gị n'ụlọ di gị. Chukwu ajụ nsogbu adịghị. Ebe ị bịara bụ kwụsị ọgwụ ime. Ị ga-eme ekpere abalị 3 ma bukwa ọnụ n'ime abalị 3 ahụ. Ị ga-ebido n'elekere 6 ụtụtụ ruo n'elekere 6 na mgbede. Ị na-emechi ekpere n'ụbọchị nke mbụ ga-ewere akwa hichaa ihu. N'ụbọchị ka abụọ ime ekpere bukwa ọnụ ruo na mgbede iwere ha hichaa ihu. Ụbọchị ka atọ imekwa ekpere buo ọnụ site n'ụtụtụ ruo na mgbede ga-ewere ihe a hichaa ihu. Mana otu ihe ka ị na-agaghị eme. Enwekwala mmekọ di na nwunye n'ime abalị 3 ahụ ị na-ebu ọnụ na-eme ekpere. Ị na-anụ? Gị na di gị enwekwala mmekọ, unu nwee mmekọ, ihe niile ga-amasị. Ị na-anụ ihe m? Ana m anụ n'ọnụ. Nkwụ na-adị m mma n'ahụ. Ọ na-eme m nnọọ nchefu nsogbu mgbe ime chefuo ya echefu dị oke. Akọwa
Onye kwuru nke maybe that's around that amount, 10 one, 8 to 10 bottles. I really not know even somehow. Kevin, never came. What is it for now? So what do come mobile communicate wow in Larizona? In our get I see another. No, he's in Oh, be I know. Then what was I doing? Success. Israel. Ya ni wa buru mwe di na age. Ya wa buru mwe di na age. Instead, you get in the kitchen. See, Mary me do it when I want breakfast in bed. I want to walk on her bow. I want to be a go. I want to walk on her bow. Breakfast in bed. Breakfast in bed. Walk her bow. I want to walk on her. I got to breakfast in bed. The man of Bridget, working at the I don't know. Dikeh, and we're going to let me put in a window. Map and
nwere ike ọjọọ gbara gị gburugburu. Anọghị ike a mere iji mebie ebere aka. A na-ebumnobi ya enweghị ihe ọzọ pụtakwa ibu ngala chukwu achụ. Onye amụma biko ịgbakwa m na nke gị bụ ejesi ọgụ. Biko na ife ihe ọkwa gị nwa bụ olileanya m ikpeazụ. Biko ị ga-alawa ka mụ na ndị mmụọ ozi nwee nzukọ. Ịgbachi izu aga m ezu nsogbu adịghị. N'anụ anụgo m ife. Fada, nyere m aka. Ọkwa n'ihe onyinyo ka m na-aga. Fada ataghị m ahụ. Na alụmdi m anụ nwebeghị day nwere minute happiness ma joy n'ime ndụ. Ọkwa akwa akwa ime obi. Mana mụ na di m ada ala m n'efu. Ihe mkpu ka o si achalụ m ka maka ọgasị na mbọ kasa. Enwebeghị m minute of happiness na that time. O nwere ife ọbụla m mee na-adị ya mma. Fada biko, alụmdi na nwunye m a na-achọ ozugbo mmebi ego mmebi ka ọ naghachi imebinarị m n'aka. Enyemaka dị n'aka Chineke, masị n'aka anụghị m ihe ọgba ahụ mebiri emebi ọ bụ okwu na Chineke mebiri emebi ga-abụ nkwa ekwere ụbọchị asaa imecha ya ka Chineke jidere na-egosi nna na nwa na mmụọ nsọ gaa n'ikpe nnugo. Kene ya aya bụ ịhụnanya kene ya Jizọs onye isi udo kene ya ọ hụrụ nwa ya n'anya kene ya kene ya aya bụ ịhụnanya kene ya Jizọs onye isi udo kene ya ọ hụrụ nwa ya n'anya kene ya. Chineke nna nke ọbara ezi Chukwu dị ndụ onye a na-ekpesịara ọgwụ nna m ekene gị nna m asọpụrụ gị nna m ebulie m aha gị enye n'ihi na ọ bụ gị bụ amama amasị ọ bụ gị nwa bụ onye a na-ekpesịara ọgwụ ọ bụ gị nwa bụ ọgariji n'elu mmiri ọ bụ gị nwa bụ agwọ na-ele agwọ ọ bụ gị nwa bụ nchacha mmiri nke na-egbu ogwe ọsị m gaba atụrụ ụjọ ọ gbajiri igwe kpọọ ya nkụ Chukwu ọma ekene gị asọpụrụ m gị n'ihi na ị bụ Chukwu ja mma niile dịchasịala gị ebibi n'aha Jizọs ezi Chukwu kwesịrị ntụkwasị obi ama m ife niile ndị gị n'imegoro ya maka na ọ bụ gị ma bụ Chukwu a na-akpọ otu ugboro isi ugboro asaa ya na ama m na nsogbu m niile agwụgo nna nara ekene nna nara otito nna nara mbuli elu nna nara ekene nna otito ọjịja mma iche isi niile dịchasịara gị ebi n'aha Jizọs.
Nna, ọ gị na-emezi ebe a? Ihe ọ dị gị ka na-eme. A ma akwado n'inye eri nọ. Ị na-akwado n'iyi eri? Ihe mbọsị nke a bidozi? Ọ bụ na ọta ka ifere, mana ọta ka o bido. Achọghịzị m ka ị na-esiri m n'ihu na. Nsogbu adịrị. Ọ bụrụ otu a ka isi chọzie. Suit yourself. I'm suiting myself. Ke gosi gagakwa ọfụma? Ọ gara nnọọ ọfụma, nọ o nwegasị ife ọ na-ekwu m aghọtasịrị. Ọ sị na nsogbu m bụ maka ọgbụgba ndụ mebiri emebi. Aghọtasịrị m, anya nwee kwerekwanụ akọwalụ m ya ọfụma, gwa m ụdị ọgbụgba ndụ dị ife ahụ. Gwara m, ọ sị na ọ dịrị mụ na Chukwu. Nwanne m nwaanyị. Unu kwukwara gị nke bụ ekpere? Ekpere ọrụ m ekpere ozugbo ife ọ na-eme ekpere 7 days fasting prayer. Emesigokwana m ya jefu ya, o mechelu m ya wee ekpere na ka ị na-eme irigo na ka ị mechakwa na ekpere ọkụ ihe mere. Nwere any changes? Fena, ngwa gị nke n'eziokwu. Enwela ofu mkpụrụ ife dị iche. Chacha, o mesiziri m ya wee ekpele, ọ dị nnọọ ka ebe ewere fuel ma ọ gas kwanye n'ọkụ. Otu a ka nsogbu m si mezie egwu. Nsogbu kasị ikwe. Ka bụ na gị. Si na nwere ka o si wee gwọta gị maka ọgbụgba ndụ. Si n'ime abịa maka ụzọ ime. Brother. Good afternoon. Biko m na-achọ ndị Catholic charismatic anya na-ekpere ebe anyị ama m ebe anụ nwa dị mma gara abalị ime ụlọ ka nkọsara gị brother ọ maka ezinụlọ eziokwu ike agwụgwụ na maazị m ike nna ị
mana since you were not right from the first wedding night, you can boom. And when you're obi aṅụrị, obi ụtọ dịka nwaanyị nwere di ọkụ. Otu ihe m na-enweta bụ afọ ime obi, afọ alụlụ. Eziokwu, enye mgbe marriage na-enjoy ya. Amaghị ka m na-esi debe ọnụ ka ọlụ dị ka ịghọta m. Eziokwu, ejego m ekpele dị iche iche, ebe dị iche iche, na ndị si m bụ ọnụ ụbọchị na-abụ. Dikeh na-eri n'ọnụ, ma ndị si m na-ekpere nka, mana ndị na-eme ekpere nwanne mmesite niile asị m mere, dịka adịtin ọkara na njọ. Eziokwu brọda, maazị ihe m mere n'eziokwu, ike nke abụgo m, ike abụgo m. Ofu enyi m nwaanyị direct kwara ebe a na ndị parizin bụ ezigbo pawapụ mebi ya na mmechi onye isi na ọ ga-ekpepụta nwoke njide ebe ọbụla. O nwere aka ya enyere nke inyere m eziokwu, ike abụgo m. Kama na n'ọkwa ike aga ma ọ bụ na anyị ga-akpọ ọmụmụ ihe na nwaanyị mana mụ na onwe ma ndị kwa nwaanyị mana ihe nwere ịgwa gị na mana onwe ha chukwu na ị ga-aga n'ekpere ihe ekpere ụbọchị eme ekpere abalị ekpere n'okwukwe ọnụ ị gaghị eme eme ekpere a emetụta ekpere ụbọchị nke ikpeazụ ị na-achịtakwa ịkpa mgbe anyị ncha ga nnọkọ ọnụ ekpere gị ekpere maka na ihe n'aka Chineke onye ihe na-agba gị Chineke ga-adị ekpere abana 66 emeke niile n'oge ekpere obi dị niile brother, enwekwara nsogbu karịsịrị chetaziri ji ọdị afọ mụnwa bụ Lois. Afọ nke mụ abụrụ dapọ. Chineke m, kedụkwa na ụdị ife dị ife nke adonu di m pụbala apụwa since yesterday, since ụnyaahụ rute kịta nwa gị na akụ kịta bụ 9:30 nke ụtụtụ ọ batabe ọ kpọkwanụ m na fon ka ọ sị nekwa ka o si dị mmụọ na amarụ m ara adịa ka ara adịrị nọmba ya da aga kedu ụdị ọnwụnwa dị ife kedu na ụdị ọnwụ ka ife nji isi wee amakwa m ekpere anọ nwanne eje ma chukwa na anụkwụ ya amakwa m ekpere a na-arụkwa ọrụ ezinụlọ na-achị dachapụ m n'aka Chineke na biko meelụ m ebele gbaalụzienụ m njọ ka ị meelụ m ebele aghọtarazi m ife na-emenụ amara m mara adịkwa ya ka ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ kedu ife na-eme aghọtara Chineke na biko meelụ m ebele biko Sister Lois, n'oge m na-eme ekpere n'isi gị, mmụọ Chineke ziri m ozi si m zie gị. Biko kedu ozi dị fa? Sista, ị ga-akaba arụ wepụta ohere gị ka ị hụ Reverend Fada. Ihe ya ịkọrọ ya ihe wu nsogbu gị niile na-agabiga n'ezinụlọ gị. Ma nsogbu nke niile na-enwe ịmara
na ị gaghị agwanwu di gị ka ọrụ ya Reverend Fada gwachacha ya ihe niile ịgwacha ya ọ ga-agwa gị ihe ga-eme. Ọ bụrụ na imechasịa ihe ndị a ọ ga-adịrị gị na mma. Brother Paul, anụgo m ife ikwu, mma eme ka isi kwuo. O nwekwara ihe ọzọ. Mmụọ Chineke si m emerela gị ekpere na ya bụrụ na ị wepụta ohere mee ihe a niile m gwara gị otu m si gwa gị were obi gị niile eme ya, kọrọ Reverend Fada ihe niile ị kwesịrị ịkọrọ ya, gwa ya ka o si wee dị n'ezinụlọ gị, onye nwaanyị ga-anọnyere gị, ọ ga-adịrị gị na mma. Nugo. Ifunanya. Dikeh nwekwara na o nwefe njọka na gị. O nwefe nje gwa. Onwe ihe chọrọ ikwu ya. Dikeh nwekwara na ị ga-ada na nwaanyị ka ịkpara nwefe na asị m ka m gwa gị na ọ ga-amụ n'ụka taa na ndị ọkpọrọ Fada Magnus. Aga m ka ọ bịara m ekpere. Eziokwu na ọ mekwara mmadụ ekpere mana ọ sị m gwa gị ka mụ na gị were bịa etu gị si ka ọ meere anyị ekpere dịka di na nwunye. A na-ekwu okwu nke ihe ma ọzọ. Iji nje kpesara Fada? Mbakwawo, nke ka mesi m odefa, a sị gị na nje ka o kpere anyị ekpere ka ama ezinụlọ ya dị mma maka agwa m gị na nni dịrị ekpere nwaanyị. Agwa m gị na nni dịrị ekpere. Eri poison. Anamaria! Iji ma agba asịrị. Ị ga na chọọchị na-agba asịrị. Gị na enyi gị nwa na agbakọ na-agba asịrị. Na na-ekwu maka m. Iji ma agba asịrị. ezigbo di mejiri m ga-agba asịrị. A sị m na ndị ka Fada kpere anyị ekpere ka nwa m ife na-eme n'ezinụlọ ma ọ ga-enwe. Agwa gị na ndị ekpere. Anamaria! Eri poison. Ako mi heki na Fada uchi. Iya ako mi heki na Fada uchi. Oko buli na church. Clem, usebo ife abiko. Ni chago ni pe ni man diko nke na no we ko na Fada te do so. Aku ni ngoro. Na nka o ejo mo. Nwa na-akpọ Clement. Kedu ihe nye ya obi ike o ji lecha anya tie nwa m ihe? Arụ na anyị gị. Ke na ya ara. Kedu ihe ọ? Hai!
ọ dị mma aga m aga na city jee fụ gị nwa wụ Clement ka ị na-ekere m anya na mkpụrụ anya gwa m ya kara gị obi ihe nye gị obi chike iji lecha ya ha dị aka ga-elu tie nwa m ihe were nwa mmiri akpa ndị na-eti ọkpọ ji amụ ka esi eti ọkpọ o uche ọwụ na anya mara ihe ọ na nwe ṅụrụ mmadụ gịnị dị ha na-arapụba biko ọ bụrụ ife niile ka a na-atụ mbọ n'ụwa ka anyị were obi umeanị wee sobe nka mbanụ kedu ihe dị ya Papa biko hai achọrọ m ka ị gee nọ na ntị ka anyị ji nwanyị wee dozie okwu anyị biko nwere ife eji nsogbu anyị biko nke a bụrụ izuzu nke a bụrụ ugboro ịbụa ọ na-eti nwa m ihe hai m ga-awụkwa ya n'ala ọ na ọ kpacharakwa ya m ga-awụkwa ya n'ala biko ma ọkwa na ọdị nke a na-ekwu okwu ya hai na-aga iwetu obi ka eji nwanyị dozie okwu biko agwọla m shi obi umeanị ma emebisie ife a bụ di ka ị na-ekwu maka ebe kedu ihe dị ihe nka bụkoro kedu ihe dị ihe nka Clement iwere nke onye nwe ga-ama mana nkwa na-ekwe gị bụ na nwata bulie nnu ya elu ngwongwo na ngwongwo ayọcha ya anya kedu ihe dị ihe nka ngwa yi na-esi ukwu ifu gị ife a nwaanyị nata ọnụ ya sọ nọ anyị akaba arụ ya ka ọ nachi ya bidi ya ama m na ọnọdụ ebe a dịrị mma mana ya nwere na-achị na be di ya akarọzi m obi mana ihe mere na mgbe ọ pụtagodu ka anyị mara ihe dị ya n'obi ụjọ na-egwe anyị ihe nwuchi ya maka na ọrịa natara mgbe ọ ga-agwa na anyị ihe nwuchi natara ka anyị na-eme erie natara afọ nụrụ ihe dị ka na ị ga-emechi ya na-achị ebe dị gị kedu enweghị ihe omume na-eme omekọ ya ga-emecha na-achị ebe dị gị ọ dịkwa mma ka nke nata ọgwụcha papa ma onye na-achịkọ n'ụlọ ihe asị bụ gịnị ịnachi ya siko ka m gwa gị ife na-amarụ mgbe nwoke bịa mee ego gị ebe afọ ka ibisi ọbịbịa gị n'ụlọ a bụ ọlịlị ka ị na-abịa nwa nne m ihe akwakọrọ na be di mama aghọtazikwa ngo ị na-achụzi m achụ na be nna m nke nkwa kee ka m mesisi chụpụ ibe nna ya ma chụpụ na ibe nna ya mana nne m ihe anabe di ka m gwasịa gị ya nọ na-apịta ife a na-ego iri nwaanyị ọzọ akwababa ebe di gị nke a na-eme nwa dị ndụ ka a na-eme gịnị na-ebuli ya ọ eziokwu na ọ ga na-achị na be di ya mana mụnwa obi akọrọ m aka ya nwee na-achị ebe ahụ ugbu a ga-enwegodi njikọ ọnọtụ na be anya tupu ọ na-achị ebe di ya gaa nwee ike tụnyeti azụ tupu ọ na-ahazi ị ga-agwa nwa gị okwu nye ya ndụmọdụ nyekwa ya ndụmọdụ ya bụ na obi m na-agwa m na ọ ga-anọtụ tupu ọ na-achị ya papa nya ka m ji ekwu maka gị ebe ịkwụ ka nkwụ ịgbọrọ nnọọ ife iwu n'iri ka m nọdụ ebe a balansị ọfụma mama kedu ife ị na-ekwudo isef ịgbakwa na ndị na nke Clement na ọ ga-eji m na-agba bọọlụ were m na-emere ife egwuregwu mma na ebe a nụwa ya nwere achọrọ m bịa ebe bịa yọọ m biko ka ọ ga-abụ mụ na ya wereze na chi ya azụ ọ na-apasị m ka akwa na-enyezi m ugwu na nsọpụrụ ruru ọ dị ka onye bụrụ na m ji okekwe ka m che gị ya n'iru ka ife na-akọ elu ewee masarịzi ebe a Clement ewee bịazie wee duru ewee na-emezi ka akwa ọgazi ka akwa ọkụkọ ka ọ bụ akwa udene ke nke ọ bụ na ife na-akọ elu ị ga-anọ ebe a mgbe ihe chinachi ya nwaanyị ọzọ abalansị go ka m gwasịa gị adị ayọda ya ifugo n'ọnụ ụtụtụ echi bifo ọkụkọ akwa akwakọrọgo gị n'ibu buchi ya be di gị sikwa na ọmụgwa ya papa ịma na ịda anụ ntị nkwu onye nara anụ kedu kwenye nke dị nke a
Ewepụkwa maka n'okwu a onye ahụ okwu gbasara nwaanyị na nwaanyị otu ọbụla ọsọ sikwu na ụlọ si ime mgbe m dapụrụ gị mgbe anyị anọrọ m ụmụazị ndapụ ewepụ ọkwa ịkpọbata ụmụ agbọghọ na-abụ n'ime ụlọ a ilozogo n'ọlụkwa ka ife merụ mmehie nna ya iche na ọ dị ka o wee fọdụ nwa abụsọ nwa ịnụta n'ọnụ ebe ahụ ụtụtụ echi sekwa paakị ya ya nna ya ukwu ọnya nna ebe egbu n'ọdụ nkene abata ka m mesizigwa ihe etu ọnọdụ dị na magọrị na nna nwunye ị na-ekene izi ekene ị na-eje ka o kenekwa gaa na anyị mba good afternoon nurse ọkọ nwa oche dị osikwa n'obi ọgọ mgboke kwanụ na ndị ọzọ nọ n'ụlọ arụ dị si fa ncha etu afọ isi rapụfa mgbe ebe ịbịa ikpeazụ fa nọ ọfụma ihe ma chọrọ biko na mmanya dịkwa na mba biko nwere nnọọ ife nchọ na okwu ka m bụ n'ọnụ wee dị ebe a nwere ife nchọ daa maka nchọ nkwụsị ya okwu ka nna m ebe nsi ana m ana vileji taa mana ọgọ nwa ebe isi tere aka biko na ọ bụrụgodo nọ mmiri ka m wetara unu biko anyị achọrọ mmiri ọ bụrụ ife mmiri ka nji bịa asị ka njụọ ka nchịrị mkpọrọ anya chi ya na nke m echịrụchi ya na nke m na-ekwu ị na-aza ka ị mara ebe nsi kedu nke bụ na m kpọnyeghị nwa agbọghọbịa dị etu a ofu nwa chukwu nyere m iwe ejide wee na-eti ka itigbuo nsị gị nụbịa nụba iweli agwa ebe na ife eji esu ọkpọ nke bụ n'ụtụtụ ị ga-akpọta nwatakịrị n'ụra iwere ọkpọ ibi wee sie good morning ịpụtago ụra oke si eme igwe daga etibe tinye n'elu tinye ya n'ala lụzọ ọnwa nwaanyị n'aka gị na aghara ọ dịka na nke ezuro nne ya adekwe na akpa ma amụsụ isi ọ dịkwa gị mma ka ọ gịnị kedu mgbe ife ọmarịcha nwa mee ka m gwa gị ọ bụrụ na ịchọ ọzọ ịnụ ikpe ọmụ na nna ya si anyị na ịchọ ọzọ ịghọta anyị a na-asọ nsọ ịnwa nwa anyị n'ụlọ mkpọrọ ya naba mma mụ na nna ya edebie n'ụlọ anyị ewechiata ngọ nye anyị ga-anọzi itigbo naanị ofu nwa n'elu ka ọ dị nwa bụ sọ mma mgbe m kpọnyere ya na-eliju afọ be nna ya ụmụ nwoke ịgba ụmụ nwoke ọ na-ebi ịṅụ nwa ịma one oduli dubata si na onye nka anyị wee kweta ya ka ịchọ ịlapụta anyị mba biko eziokwu niile amụghị ihe na-aba m n'ahụ na-akụ nwunye n'ihe a na-akụ ekwuzina ka njike na ya ajụjụ agwụ dị bụ mba agwụ ga-adị n'aka bụ ụmụ ebe ọ bụ na ife nwa na-abaghị na rụọ werụzi aka wee na-etie gị na nna anyị na ụmụnna anyị niile ụnụ agbakọzịa wee jide nwa m na-asụ ihe na-anyụ ịkpapụ n'egodo obere nwa ọ makazi na o so n'ogologo nwa arụ nwa agba obere nwa aka m na-edote mbọsị m mụrụ ya adọzina okwu ala gị achọghị ma chọọ m esemokwu n'etiti mụ na nwunye m mma na-adị okwu ahụ ndabụ na-ekwusi ife na-eme nwa ndabụ na-ekwusi ya dakwa ka mkpuchi gị ọnụ na-emekwa na ọsọ ọ mere akwa ọsọ ọbigo akpọnatagoro nke nwunye ya
Also supply in India, no sorry, and a biapol. Brand, I can't take an air. Can't keep on India to see a cat, boys and then joy. Oh, now go by the wrong. Oh, now go by the wrong. You wrong. Makana if I'm well, I feel some ball of which I want to say. A giant cat and a benam, without it now, or no, well, you now. Keep up watching. I want to go to more capital. Robert's also going to give me cage, I'm okay. No, we find yours also. It's your lady back. They don't say. I chose to come in back. However, went to where one can go be a knock guys where be at. Macadam make a time in my like if he in my like if he got food. I want to know somewhere that if he can start. We found that way. This is not no scope. I keep believing we are not but I'm the same. You are coming people will be away to me. Now, when the Daniel, hang on, we know Benedict need to walk now. Never cut up on to walk and I was on there. Oh, man, I didn't. Oh, tell you something. Oh, you think it up here, to soon now, red one. Hi. See when you go. You went out support who are going to double a party. Oh, let's walk at the city. I'm not making where I will not. On your job over than one. Then no more soon than one more soon. On your lawyer. I'm not going to be more quiet. I will have to leave her to go. There's no one walk out someone. There's no who's so well. I'm not here. I'm about to see a little get a look. I'm not going to one mother. Oh, man, let us have to. What are you almost to kiss them? You want to see them? Did they wake up anymore? You don't know when I want my mama. I got to give you good. Oh, I got to give you good. What are you with the Tologo? Nana got then make it village. Nakiti, I don't know. Oh, my uncle Colan. I'm only from Muso. You let several of my come. You have blue and I told me, come Biko, achọrọ m ịfụ Fada James Sonia. Ewo, otebe aka kịta ọpụwara. Hai, Osi ka ya gaa semina. Ka nsi je. Oh, kekwe n'ụdịrị ihe dị nke kịta. Biko, ịma mụ ya nụta. Nsogbu adịrọ, ị ga-echeta ya.
still be on the beat. Baby, Father James, Francis Parish. Baby, get out! Yes, sir. Good afternoon. Okay, I've got enough. I won't give all the... I'm not selling my mom. Father James, biko, utego nje eche gị. Anụ m n'oge nwa bụ ekwuchi ọgwụ biko atago m akwụkwọ abịa m ka ikpele na ekpele. Fada biko napụta m n'ọnọdụ a biko. Na Fada, otu a ka o si wee mee. Onye ma gbasara pati nke Fada mama kia. chere nwata aka chifa oge ba Yes, Father. nwata aka chifa na-egosi adịma nsọ na egwere Maria which ọ bụla kpụrụ onye otu meriri osi dị na-egosi nwata aka chifa kwesịrị protect your marriage and prosper it and then sustain Ukwago as a good Catholic mother.
masih ni debeli ya biu. Mana ni beli ya biu? Tu boleh buat apa pun. And with some confession, he actually have a handkerchief. Well, he got she and your parish. We tell your chaplain, go one if I knew one. Then the general affair, he go take white handkerchief of him. He go take a parish priest. Go chaplain in the very parish. Or people say there, it's a white handkerchief. Then we'll see an open Virgin Mary altar. Then, again, I did get your mother this baby son. Then it's almost in the land. Father, you may make me to see. Why was one? Hey, for that you come back to forgive me. You made a woman not if you go that far. Hey, for them not saying I can never forgive me. Can't call you, can you know you yeah, sister, noise. Not a bigger thing over with you. Come on. I'm not remembering you today, video call, mechanical carry. I call you at a chiga. Hey, Father Mom, Biku, you will hear again. Para no dia morrer. Acho que vai voar ainda, né? Na rua vai ver um pouco de água. A boca nem é. Yeah, anyway, hey. Malam di kos dia no pun naik dia atas. Kerahan kaki kota, punya pataran sudia. Yang bayar lagi kita itu kau, itu ya, amgozie ya. Iya, kalau saya bagus ya, kalau kau nak sudah ya. Hey, what's to do, Jesse? Hey, na idea, so why you be Dalu? Hey, to do, Jesse. Hey, chuku dalu. Hey. Terus nanti belajar. Hey, chuku ekele. What's to do, Jesse? Hey! Naija, why you here? Hey! Obi, que caro de que tá a férias de quando é bom. I'm on telephone. I had to do the idiot one. If I am, Kika, who did the guitar in my chat and undo? Well, I'm not going to begin. Don't need that. You can go when I have to do one, I can miss also.
nwayọọ. Hello, Dr. Charles. Good afternoon. William. Dr. Charles, will you hear me, William? Say again. William Dime. So here in Agwam Keta, I'm going to be a father. I'm going to be a father. Dr. Charles, do you know what? I'm mad at it. Dikeh go. One. You may chat people there.
orange, apple, raspberry, blueberry. No. No more strenuous work for you. Jesus, oh yes, sir. Oh, more. I'm daddy. I'm daddy. You're not serious. What the? What the Jesus! You're not serious. What can happen with that? You're not going to die. No, we can't have another story. We man all are there, but I check out his own. I don't come in and do them by writing. I think open I with a Udo, and all will be as you know. If I mana ebe m na-enwe nsogbu bụ ebe nne m nọ. Mana nne m dị very difficult. Ahakwa ata ntị nwaanyị ahụ ọkwa gbara nwaanyị ka ọ bụ. So amara m ka m na-esi debe ọnụ wee gbuo ya kọwala ya ka ọ wee kwata ka ọ dị ka udo chi. Ọkwa ya bụ ebe nsogbu dị. Ya na-etu isi agbaghị. M ga-aga tụrụ nna mụ na mpa m adịka mụ na mpa m na-ebi n'ofu nya na njekwuru nna gbaa ya ọgwụgwụ ama m ife m na-agwagasị ya gwagasịa ya ya nwee nyerizie m aka wee sazie nna n'isi isi ajụọ ya oyi o kweta ife ọbụla ada na-ekuzi ọ na-abịa na ntị ife na udo ya chi N'otu ọbụla nnọọ ihe si na-eme si na-eme bịa nna ka m gwazie gị nke bụ eziokwu. Ifiko di m na mụnwa anyị ama ntụzi ụkwụ na be gị ọsọ mba ọ begonu iwetife na agwa nne gị nne nwụrụ gị nesịrị m anya wee kpọọ m amoosu ọ na-akpọ m amoosu na gịnị na nwe ezigbo mmadụ njel gegwe na kwa nsogbu adịghị. Mama biko gbaghara ama m na ihe a mama m kwuru nọọ na-ebute o butere gị ihe mgbe nne mana biko gbaghara otu ọ bụ na o si mejọ gị nnọọ biko ewe n'iwe ihe kacha m mkpa dịka na biko achọrọ m ka mụ na nwunye m na unu dozie ka anyị kpọọ udo biko zienụ isi mwute mbọdo ebute m ọ na-asụ m ọsụkọsụ mụ na ya nwe okwu nke nne nesịrị m anya wee gbaa m amoosu atara m omejie onwe ife mmeli ya nne dị ọcha mụnwa dị oji mmiri ọbara onye dị ọcha ọ ya enyelụ m aka ọ na-adaba nke ọbara onye dị oji ịmara na HIV ka anyị na-akọ maka ife nna biko
wepụ ya bụ aka n'ụbọ ka anyị kwụsị ebe a na-emekwu arụ. Mama biko eji m Chukwu ayọ ya biko ife anyị na-emekwanụ bụ ka udochi ya na ezinụlọ na-aba anọ o nwekwana ife eji katakata na nsogbu na mgbakasị arụ eme biko mama biko. Clement ifu nne gị gwe na obi adọrọ m mma ụdịrị okwu ọ gwa nwunye m na-ewute m rinne. Ọ bụrụ na ọ bụla gị ga-agwa ụdịrị okwu ya hapụ gị na-efu na nkịtị na agbụta ahụ maka na a sị na ọnụ a na-ejebe ọnụ na nkịtị ka akụghị chikwa nwunye m ụdịrị okwu dị otu a si na obi adọrọ m mma ma ncha gbamgbamgbamgbam na-ada nwaanyị nkịtị asị aja atara katakata ya na m bụzi katakata na nne bụzi katakata. Ọ bụghị ihe o kwuru biko na mama baghara ọ maka ihe aka eji kwụba m ọtọ like this. Ọkwa ọgọ ka m bụkwa ọgọ ndị mmụọ mgbe niile ị na-abịa ebe a na-enye ya ọchọ ịba ibute oche nọ naanị ịmụsị anyị ịba ebe a bụrụ ọcha gbabasịa ya aka ọsịrị ibunye oche na-ebunye ya oche. Nna biko akwazina m aka ekwugo m ya kwukwasị ya o nwere ife jikọrọ mụ na ya ọ nne gị afọ na ọ bụrụ na o nwere nkata mụ na ya nwe biko ka nje kpachatọpụ ife na-akpa n'ugbo m ka m si ebe a pụọ ka m gwakwa ya ị na-apụ nkebe ahụ mechielu geeti m nke nwa ọsọ ya isoli nata ka gbasara ndị na-arụ ya. Papa eji m Chukwu yọọ ya ọsọ gị nwa ya gwa mama nke ọ ya eme ife anyị na-emekwanụ bụ ka udochie na ezinụlọ nyere anyị aka yọọ ya tinye ọnụ mụ nwa emere ife niile agbagobanụ nwere ife njizi biko n'anya achọrọ m akwụkwọ n'ama otitebe n'okwu a ife dịbe Clement ha mere ọjọka ọ bịa dụrụ m iru ogba ndị bụ na obi na-enu m inu abalị ọ bụ na-emegidere ife a ada m nwaanyị nwụọ n'ile isi mbagharị na mrepụ mbadụ ọzọ emezina achọrọ m ka ọzọ mpọme ọzọ ya ebe otu ahụ iru ogba ha na obi na-enu inu ma na obi na-enu inu ọ na-achọrọ oke ọ gwara nwunye m butere m ime. Mama. Nne na nna nwunye m ka na-ewere ụmụ ọkọchara gị ọrụ fast and father already ikpe udo skanda bụ ụlọ nwa m ahụtakwana nke obi gara ọkwana ụta ka obi kwesịrị ịdị n'ụlọ gara mana ihe kachasị mkpa bụ na ya amatara ebe nsogbu anyị sitere na ya ga-ekwepụta n'azụ n'ebe na ọ ga-aghọta. Ọ bụrụ na ha si na ha ma ndị ngwa anyị na igbu anyị ka ji ha ka anyị jee n'ebe ha ka anyị na-ahụzi ọgwụ ọfụma. Ọnwa bụ ezigbo ọrụ ka ịtụta kịta ezigbo ọrụ kịta ihe iche. Aga m akwado ihe niile ụzọ ọbụla ụzọ anyị ga-eso ya anyị weta udo na ezinụlọ ebe aga m n'ime ọrụ. Mama, Papa, Amara's coming for us. Ọ ga-adịcha mma ezigbo mmadụ na mbụ nwa m ekwensu ga-ebute ọgba aghara kịta ihe niile anyị mere mmejọ niile anyị mejọrọ gị ọ kacha mma mana mama nzukọ ka ya kụzi ife ịta n'ala ka ọ bụla mmụta ọ bụ na mmehie adịghị mgbaghara anya na-adị
ka a rapụzie nke afọ ka anyị bidozie n'isi ya bụ ife ndị Igbo na-akpọ fresh beginning. Nkwa n'ezigbo mmadụ bido na mbụ ọ ekwensu na-ebute nnọọ ọgbaghara n'etiti anyị. Obute anyị ekwelu osu mana nsogbu adịghị. Nne m biko ezigbo mmadụ isi nnọọ wee gbaghara anyị, gbaghara ọkacha mụnwa. Nsogbu adịghị. Ke maka nwa m nọ n'afọ ọ na-emekwa ọfụma? Ọ na-eme nnọọ ọfụma. Ọ na-eme ka nne ya onye nsogbu ọ gbara si saịda ọ gbaa m ụkwụ saịda tupu ka ọ na-agba kati ahazi m alarụla aba. Ekwere m nka Clement nwa na-enye nsogbu. Ọ masị m na nwa m na-emegharị ahụ na-egosi na arụchiri ya ike. Ịmagodo sefure na ọ gara egbu oge ịgbapụta bebe afọ papa nnukwu ya. Mama Lois bụkwa nwunye m, ana m asị o ka anyị jekere na be ndị ọgọ anyị na be papa Clement ha jee kpee udo ka anyị na ha dozie, maka na ha si na ọgọ bụ chi onye udo ka ọgụ mma. Ma oge ụfọdụ nwa udo anyị na-achọ na-ada agbakasị n'arụ. Ị na-achọ ịgwa m na ilozogo etu nne di nwa nwaanyị esi eme nwa m? Ọmụmụ ọ na-emesa nwa m ọ dị ka nwa atụ ụta ka onye na-enwere ebe o si wee pụta. Ọ dị aka na nke afọ ezuru o wee na-esisi m bụ mmadụ wee kpọọ m amoosu. Ka anyị rapụke n'akụkụ ụdị a biko chukwu anyị. Aghọtara m. Ọkwa m na gị nọ na-ekwu okwu ya, mana m na-asị o na kịta ha na-atụ anya nwa ha na nwa anyị. Ọ ga-adị mma ka nwa abata ebe udo dị, ọ ghara ịbụ nwa na-abata ebe enwere esemokwu dị ụtọ. Biko rapụ ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Ọ bụla anyị ma ya ebu ụzọ che na nke akụkụ udo ka ọ wee dịzie aka anyị mma. Kịta ọ ga-anụnwa bụ mgbe emeji wee nyụ ya bụ nwaanyị ịkpapụ ọ wee malụ na ada ata ntị ọka ata. Afọ mama onye egwu hapụ. Anụgo m ife ikwu ọkwa maka ife ike o maka eme kịta isi na m adị ekwe ka m kwakwa nke a ekenezi na ọ ka nwe ife ọzọ ya eme mazie ife ya. Agbanchala m. Ọ bụ isi na nwaanyị abụ nwa nwoke? Achọrọ m ka ọ bụ nwa nwaanyị. Na practice bọọlụ ọ ya agba ya oke ọcha ka anụ nwa nkwọ ịghọtago nwoke ka ọ bụ biko shot eji m ụmụ nwoke na Baba. Yeah, stronghold. Baba. Achọrọ m ka ọ bụ nwaanyị. Ndị ike ga-enyere gị aka ịga ozi dị n'ụlọ. Obiri, achọrọ m enyemaka. Nwa nwoke ka m ka ọ wee nwee ike zaa afa nna gị mụọ na onwe m agbanye mgbọrọgwụ ịghọtago mgbe na I have arrived in this family ka m gbanye ezigbo mgbọrọgwụ. Hello, Mama. Nne, kedu na apụtago ụla? Adị m mma, gị nwakwa? Ọkwa m ọfụma. Anyị na-ekele Olisa. Ya maka di. Ọ na ebe a. Ọ nọ nso. Ọ na ebe a mụ na ya na-abụ. Ya fon ka mụ na ya karịa. Ọ ga nye fon.
Mama? Clement na kedu? Eji n'aka na ịma ọfụma. Nsị ka m gwa anyị na mụ na di m na-ayị bịa na nkwụ nwanne echi. Mana ọkwa ma ọ bụ na di m nkọta ka anyị bịaka na mgbadata ngịga ahụ o tere oko n'elu. Otu ife m Okay. Ka m gwa ha ozugbo. Ọ dị mgbe ahụ. Daalụ mọmị. Okay. Daalụ. Bye-bye. Ekwuzikwana. Chineke ọ ga-ede. Arinze Chukwu. Gịnị? Chukwu ọ ga-ede. Hello? Mommy? Keke ime? Ọ dị mma. Asị m ka m gwa gị na ndị ọgọ m ekwetago maka okwu udo ahụ anyị na-ekwu okwu ya. Nwa m nke a bụ ozi ọma ka izi m n'ụtụtụ a. Mana ka ịkwa n'ebe a ga-anọ ya na mgbe a ga-eme ya. Ha ya abịa abalị abụọ na-abịa abịa. So nwunye akwado ọkwa ya ọta. Ọ dị mma. Gwanụ nna gị bata ka m gwana ya anụ. Gwakwa onye ozi ọma nke anyị gwara m ka anyị manụ mgbe a ga-eji ya. Nwa m nke nọ n'afọ ọ na-emekwa ọfụma? Ngwanụ. Okay, bye-bye. Ngwanụ. Kenelu m nwunye gị na nwa gị. Nna m. Nke atọ na-agwakwa fakata kwado ezigbo ọfụma na egbukwa n'oge ya yi nkịta na ya kwa ashwebi ịbịakwa obi ashebikwa anyị na-ebido ịlụ di na nwunye the important thing dị ebe a bụ na udo adịkọ anyị udo. Hey, I'm the happiest girl today. That is it. Father, ọkwa na di m aka abịa mana o nwere ife dapụta nwa afọ ya batara onye mere ji site ka m kwụrụ site n'ike nke Chineke ndị be di m na ndị be nke m ha na-achọ ikpe udo ha ya abịakọrịta ka ha kpee udo ya na ọ ya adị mma ka ịmụta onye fada m etiti anyị ejikọ n'etu famili so ọ ya bụ site ha nabatara okwu da ọfụma ife niile adịgo mgbe ifiksi gị ụbọchị ha ya abịa kene dịrị Chineke gbagobe na ihe ọbụla gbasara gị na ndị gị dị n'obi fada di m sikwazi nwunye gị aga m abịa ka Chukwu na-agọzi gị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Aga m abịa ndị ọma Chineke gee na ntị nke obodo ezigbo ịhụnanya Chineke na-arụ biko ịkwụla ka ekwensu na-arụ n'oge ya. Baịbụl nsọ gwara anyị sị na ekwensu gara izu igbo dị na n'iyi. Chukwu agaghị achọ ebe a na-enwe esemokwu, ebe a na-alụ ọgụ, ebe a na-emepụta ka anyị nwee ọganihu, ka anyị na-ebi ezigbo ndụ dịka ụmụ Chineke. Ụlọ anụgo ka na mmiri ọdụ ka anyị kwere. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị onye nwere ka anyị na-arịọ gị si gbarata ya gọzie ezinụlọ ya, oge esemokwu, oge igwu otu ịhụnanya na ngọzi ezinụlọ.
biko na mee ka anyị otuto anyị dị n'aha Jizọs. Ka amara nke Chineke na-eru Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Afọ m n'obodo mmanya. Hai tosta. Dico, Chineke anyị na-arịọ ka ịhụnanya amamihe ngozi ezi obi bụrụ nke eziokwu n'aha Jizọs. Amen. Thank you, sir. You, Lord, into your sanctuary, we've come to adore you, Lord. In adoration and praise, we glorify your name. Into your sanctuary, we've come to adore you, Lord. Into your sanctuary, we've come to adore you, Lord. Into your sanctuary.